Akwụkwọ nke abụọ nke Samuel isi nke 17. Ahitofel wee sị Absalọm, Biko, ka m họpụta ọgụ nnu ndị ikom na nnu iri, bilie chọọ Devid n'azụ n'abalị a, m ga-abịakwasịkwa ya mgbe ike gwụrụ ya n'onwe ya, mgbe aka ya na-adịghị ike, m ga-emekwa ka ọ maa jijiji, ndị niile ndị ya na ha nọ ga-agbalagakwa, m ga-etigbukwa eze naanị ya, m ga-emekwa ka ndị ya na ndị ya niile laghachikwute gị, dịka nlaghachi mmadụ niile ka nwoke ahụ bụ, onye gị onwe gị na-achọ ndị Izrel niile ga-anọ n'ụdị. Okwu ahụ ziri ezi n'anya Absalọm na n'anya ndị okenye niile nke Izrel. Absalọm wee kpọọ, Biko, kpọọkwa Hushaị bụ onye Akait, ka anyị nụrụkwa ihe dịkwa n'ọnụ ya onwe ya. Hushaị wee bịakwute Absalọm, Absalọm wee gwa ya okwu sị, Dịka okwu a si dị ka Ahitofel kwuru, anyị ga-eme ihe o kwuru. Ọ bụrụ na anyị agaghị eme ya, gị onwe gị kwuo. Hushaị wee sị Absalọm, Ọdụ nke Ahitofel dụworo ugbu a adịghị mma. Hushaị wee sị, Gị onwe gị amawo nna gị na ndị ikom ya, na ndị dike ka ha bụ, ndị mkpụrụ obi ha dị ilu ka ha bụkwa, dịka bịa gbabara aka nwa n'ọhịa. Nna gị bụkwa nwoke agha, ọ gaghị esorokwa ndị ya na ndị ya nọ ọnọdụ abalị. Lee, ugbu a ya onwe ya ezowo onwe ya n'otu olulu ma ọ bụ n'otu n'ime ọnọdụ ya. Ọ ga-erukwa mgbe ụfọdụ n'ime ha dara na mmalite, na onye ọ bụla na-anụ ya ga-asị, Ntigbu dị n'etiti ndị ahụ nke na-eso Absalọm. Onye ahụ kwa ọbụla onye bụ dimkpa, onye obi ya dị ka obi ọdụm, ọ ga-agbaze agbaze, n'ihi na ndị Izrel niile amawo na dike ka nna gị bụ, ndị bụ dimkpa ka ha bụkwa, bụ ndị ya na ha nọ. Ma ana m adụ ọdụ ka a chịkọtasịa Izrel niile n'ebe ị nọ site na Dan wee ruo Bịasheba, dị ka aja nke dị n'akụkụ oke osimiri n'ịba ụba, ka ihu gị na-ejekwa n'agha ahụ. Anyị ga-abịakwutekwa ya n'otu n'ime ọnọdụ ebe a ga-achọta ya. Onyenwe anyị ga-adakwasịkwa ya dịka igirigi na-adakwasị ala. Anyị agaghị emekwa ka ọbụla otu onye fọdụ n'etiti ya na n'etiti ndị ikom niile ndị ya na ha nọ. Ma ọ bụrụ na a chịkọta ya n'otu obodo, a ga-emekwa ka Izrel niile chịta ụdọ n'obodo ahụ. Anyị ga-adọkwa ya ruo mmiri iyi, ruo mgbe a gaghị ahụta ọbụla otu ajịrịja nkume n'ebe ahụ. Absalọm wee Absalọm na ndị ikom niile nke Izrel wee sị, Ịdụ ọdụ Hushaị bụ onye Akaịt dị mma karịa ịdụ ọdụ Ahitofel. Ma Jehova nyere iwu imebi ezi ịdụ ọdụ nke Ahitofel, ka Jehova wee mee ka ihe ọjọọ bịakwasị Absalọm. Hushaị wee sị Zedọk na Abiata bụ ndị nchụaja, Otu a na otu a ka Ahitofel dụrụ Absalọm na ndị okenye Izrel ọdụ, otu a na otu a ka mụ onwe m dụkwara. Ma ugbu a, Ziganụ ngwa ngwa gosi Devid, sị, Anọla ọnọdụ abalị a n'ala ihe na-adịghị nke ọzara, kama ị ghaghị ịgabiga, ka a ghara iloda eze na ndị niile ndị ya na ha nọ. Ma Jonatan na Ahimaaz na-eguzo n'En-rogel. Nwanyị na-eje ozi wee gosi ya ndị ahụ wee gosi eze bụ Devid, n'ihi na ọ gaghị ekwe mee, bụ ka a hụ ka ha baa n'obodo. Otu nwa okorobịa wee hụ ha gosi Absalọm. Ha abụọ wee jee ngwa ngwa baa n'ụlọ otu nwoke n'ime Bahurim, onye nwere olulu mmiri n'ogige ya. Ha wee rịda n'ebe ahụ. Nwaanyị nwe ụlọ wee were ihe mkpuchi ya gbasaa ya n'ọnụ olulu mmiri ahụ, tụsa ọka a sụrụ asụ n'elu ya, ma ọ dịghị ihe a maara. Ndị ohu Absalọm wee bịakwute nwaanyị ahụ n'ụlọ sị, Olee ebe Ahimaaz na Jonatan nọ? Nwaanyị ahụ wee sị ha, Ha agabigawo iyi mmiri. Ha wee chọọ, ma ha achọtaghị ha, ha wee lọta na Jerusalem. O ruo mgbe ha lasịrị na ha siri n'olulu mmiri ahụ rịgota jee gosi eze bụ Devid. Ha wee sị Devid, Bilienụ, gabiga mmiri ngwa ngwa, n'ihi na otu a ka Ahitofel dụworo ọdụ megide unu. Devid wee bilie, ya na ndị niile ndị ya na ha nọ, ha wee gabiga Jọdan. Mgbe ihe ụtụtụ pụtara, ọ dịghị onye fọdụrụ nke na-agabiga Jọdan. Ma Ahitofel hụrụ na emeghị ihe ọ dụrụ n'ọdụ, o wee jikwa ịnyịnya ibu ya bilie, laa n'ụlọ ya, ruo obodo ya, o wee nye ụlọ ya iwu, kwụgbuo onwe ya, o wee nwụọ, e lie ya n'ili nna ya. Ma Devid bịaruru Mahanaim, Absalọm wee gabiga Jọdan, ya onwe ya na ndị ikom niile nke Izrel tinyere ya. Ma Amasa ka Absalọm doro n'isi ụsụ ndị agha n'ọnọdụ Joab. Ma Amasa bụ nwa otu nwoke aha ya bụ Ịtra onye Izrel, onye bakwuru Abigel nwa nwaanyị Nehash, nwanne nwaanyị nke Zeruaya nne Joab. Izrel na Absalọm wee maa ụlọikwu ha n'ala Gilead. O ruo mgbe Devid bịaruru Mahanaim na Shobi nwa Nehash nke Raba ụmụ Amọn na Makia nwa Amiel nke Lodeba na Bazilai onye Gilead nke Rogelim wetara nso Devid, wetakwa nso ndị ya na ha nọ ihe ndina na ọkwa na ite nke ọkpụite kpụrụ, na ọka wit na ọka bali na ụtọ ọka na ọka a ṅara aṅa na akịdị na lentil na ọka a ṅara n'oko na mmanụ aṅụ na mmiri ara ehi nke rahụrụ arahụ na igwe ewu na atụrụ na chiizi nke igwe ehi. Ha wee rie, n'ihi na ha sịrị, Agụụ na-agụ ndị nke a, ha na-adakwa mba, akpịrị na-akpọkwa ha nkụ n'ọzara.